Welcome to the maiden edition of Obaji Festival, a celebration of Igbo culture and lifestyle happening in Awka Anambra State. I am Gloria Ugoke and you're watching Anieto TV. Do stay with us as we explore Igbo culture together. On the 23rd of September, people from all corners of the country, united by their love for Igbo culture, converged at the iconic Alex Ekwueme Square in Awka Anambra State. This was the Obaji Festival, a New Yam festival like no other, a celebration that not only pays homage to the sacred yam, but also honors the rich history and lifestyle of the Igbo people. Ihe anyị bịara ime ụbọchị taata bụ emume Obaji, ya bụ erim ji n'ụzọ pụrụ iche na ụzọ ga-emekwa n'anya obi aṅụrị dịka ndị Igbo ya na ka omenala anyị bụ ndị Igbo si wee dị. Abụkwanụ m ihe ndị iti na-akpọ cultural advocate. Yes. Ana m akwalite asụsụ na omenala Igbo. Agụkwuru m asụsụ Igbo dịka esi agụ ya n'ụlọ akwụkwọ mahadum. Abịara m ebe a taata, enwekwa m ike ịna-anya ihe ejije ihe m ga-ejijepụtala unu na obom. Ọnwa obele ihe m ga-emepụta ya bụ ịma mbem. Ife nchi ịgwa gị bụ onwe ihe mmadụ na-agwa m, ọ ga-asị m na ịdịkwa n'Igbo tik. Nwee chọ ịjụzi gị, ị ga-ahapụzi ịdị Igbo tik dịzie Hausa tik ma ọ Shiny tik ịghọta ma ọ Yoruba tik. Ihe na-achọ igwe unu dịka onye Igbo na ịbụ onye Igbo, onweghị ka ị ga-esi bụkata onye Igbo bụba onye ọzọ. Ịhapụkwa n'ife anyị ofunarị anyị fụlọ na nsogbu dị, ya bụ na anyị kwesịrị ịdị na-akwalite asụsụ anyị, omenala anyị na njirimara anyị dịgasị iche iche dịka ndị Igbo, maka nya bụ ife gaba ije anọta ịkpọnitekwu ya ga-afịakwanụ nnukwu arụ. It is our cultural heritage. We are exposing and exhibiting our cultural heritage, something we take pride in, something we do without remorse. So this is a beautiful event, and I encourage everybody to participate. Okay, one is our cultural heritage, the food. Our food can never be quantified with any other tribe because we have the tastiest meal. Then our colorful outfits, our attires. Our attires, we take pride in getting our attires done because we do them with utmost care. And they are always expensive, so our attires are beautiful. Then our way of life is explicitly beautiful because this is something that cannot be duplicated with every other tribe. It is something that is done just within the Igbo setting. So wherever you are, irrespective of your location as an Igbo man, your attire, your food, and your way of life is something that can never be stolen away from you. Everything about Obaji Festival is to celebrate culture, to celebrate yam. In Igbo language or in Igbo culture, yam is the king of foods in Igbo. So actually, there is no town in Igbo land that doesn't celebrate a yam festival. Some call it Elimjiofu, some call it Onwa Asata, some call it Fejioko. So no matter the name they call it, in Igbo land we celebrate yam because yam is the king of foods in Igbo land. So ji bu isi nni na ndị Igbo. Emume a na-eme tata bụ nnukwu emume na-egosipụta omenala Igbo, na-egosipụta njirimara Igbo, na-egosipụta nkwanye ugwu na ịfụnanya nke anyị bụ ndị Igbo nwere na omenala nna anyị fa debela anyị maka na ntọala omenala ka ọ bụ Obaji. Ọ na-abụ nleta Obaji, o nwere ụdị ụsọ ọ na-asọ m iche maka na ama m na ife Igbo ji Amerika ji bụ eze nni ndị Igbo. Ewe nwe ife akpọrọ Obaji bụ emume
ịbịa celebrate ya bụ igosipụta ife anyị bụ Igbo ji wele eme ọ ife na-asụ ụsọ pụrụ iche. Obaji bụ ụzọ ndị Igbo si store our food up etu o si preserve our food maka na Igbo kwuru si na no ife idewelu n'udu mmiri ka ihe eli n'ọkọchị ya na ọ bụrụ na isevu nri n'udu mmiri elu n'ọkọchị mgbe ndị ji akọ ife ihe eli ifugo na sitelu mgbe ụwa ji bido ndị nna nna anyị nwere ezigbote uche akọ na uche mere na uche wa gwawa na ka anyị were nwa ya kpakọwa iji onye ewuzi mgbe nri ya akọ ka afọ ife elili ana mgbe mmiri na dị na ji amị kọsigo ibe awolu ji na-eli otu ọ na-asụ ụsọ pụrụ iche ịghọtago so dị ma na ekwuru si na onye na-amaghị mmiri si bido mawa ama ewe kwụsịrị ọ okwu mụta n'aka nna m ọ sị na ọ bụrụ na ị na-amaghị mmiri si bido mawa ya ịma ama ewe kwụsịrị dịafọ na ị kwesịrị ka ịmalụ ntọala ya malụ onye ịbụ maka dị malụ onye ịbụ ịmalụ ife dị n'ime ịmalụ ife ị ga-emepụ ịmalụ na mmadụ kwuo okwu dị aṅa ịmalụ ife ị kwesịrị ikwunu ọ ya bụ ife atụ inu a ntụrụpụtara ga-alụsọ Sponsored by the Anambra State Government and supported by several businesses, the Obaji Festival was a vibrant tapestry of tradition, unity, and community. What I like about being Igbo and Igbo is because we are Igbos. Okay? It's just because we are special people. Igbo are special. All over the world we are doing well. Okay? In fact, those who are not Igbos, they may be feeling jealous if I say all of this. They are missing out on a lot. They are missing out a lot. Talking about Obaji, can this event not signify? This event is purely cultural. Okay. Secondly, it projects and celebrates yam, the yam. All right. The yam, also, it is the king of food in Igbo land. In fact, in olden days, the bigger your barn, the yam barn, the more wealthier you are, and you seem to be, and you become a prominent son of a land. So Obaji is great, and that's why we are in love with it. The solution government is here because this is part of the solution. Obaji is part of the solution, and we must celebrate our lives. Ife meno buna ima because of ndị ajọ mmadụ bata n'ọdịnala bịa mebisi ọdịnala wele ọdịnala na-akụ nsị wele ọdịnala na-emegide mmadụ ibefa ama iwu ọdịnala fa ga meghalịa so that kafa megide so ọ na-emezi ọ dị ka gasị na ọdịnala ya bụrụ ezigbo ife so mana advice nwere n'ebe ndị be anyị nọ bụ ife abụsị bụ omenala dị beneficial to us anyị kwesịrị ịrapụ ya tenable ordinary omenani anyị nwere dị beneficial to us ọ bụrụ nke eji emegide mmadụ nke eji emegide ụmụ nwaanyị nke eji emegide nwa amụrụ amụ onye ọbụla bụkwara na ife ga na-eme ka anyị na-aga n'iru na-eme ka anyị na-progress na-prosper ekwesị dị protected, especially something like the New Yam Festival Obaji, as you rightly said. anyị nwasị ka akpọkọnata ndị mmadụ ka anyị celebrate ife eji mara anyị ka ndị Igbo. Anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-alụ ọrụ ọfụma and ka anyị lụsịrị ọrụ ife bụ isi nri anyị ife anyị na-akpọ n'ọnya bụ the king of crops bụ yam. Anọ na-abụ anyị fụnara ya ma mgbe aka agụụ na-ebenata, mgbe aka anyị ji enwe a lot of celebration, mgbe aka anyị ji ekene Chukwu for ime ka farm anyị dị productive. So anyị na-eme Obaji anụwa na-achọ igosi na anyị dị appreciative to nature. Anyị dị appreciative to nature na
o melụ anyị ka dị ndụ anyị na-akọta ife anyị na-eli anyị abụrụ ndị nwelụ ife anyị ga-asịnwu na ife anyị na-eme so ọ ife ya kpọkọtata anyị together ka ndị Igbo kọwakwala anyị ndị anyị bụ ịnanya fụ under Obaji ebe the fun history and culture na ife izi anyị bịagodo ime bụ ka anyị nwa anwụli nke bụ ọ bụrụ ka anyị kọọ maka ndị gboo gboo ndị bụ anyị ụzọ wee nọlụ nke ọ bụrụ ka anyị kọọ maka onwe anyị ka mmadụ ka ndị anyị bụ so ọnya bụ ife anyị na-eme ụbọchị nke taa na the best thing mmadụ ya emenwu bụ onwe ka isi na culture feel na enwelu ka esi wee modify ya you put in tell the story try a way to make it better but then they try to disassociate away with it from it no matter how you disassociate yourself from it ndị mmadụ bịakwa ịkpọ afa ya si na ebu onye Igbo. I like the arrogance that comes with being Igbo. Yeah, the other city. Alright. Yeah. So in this Obaji Festival, what kind of food are you looking out to try? Okuji straight up. Okuji stand, that's my foremost. Stop the list. Then I will go for abacha. Okay. Yeah. Alright. Quickly, can you spell Igbo-centric for us? IGBOCENTRIC. Awesome. Thank you very much. Yeah. The heart of the event was the mesmerizing cultural performances. Dancers, dramas, and storytellers weaved tales of Igbo heritage, captivating the audience. Igbos of this generation now, they are beginning to be aware of who they are. Those things that over the years that we have forgotten or we have not given attention, they are beginning to give it attention now. You know, and the yam as a food is one of the things that are very important to Ndi Igbo, because yam is more like a premium food to Igbos. So that's why we are celebrating Obaji today. Well, on this day that we are celebrating Obaji now, it's good that Igbos all over the world know that ji is an important food to Ndi Igbo. Not just ji, just everything that is important to Ndi Igbo. Let's get to be giving it the adequate attention, celebration, you know, so that we don't throw away our own. Anụmanyi ebe ka m ebido okay ife abụ ekike ndị ụmụ nwaanyị Igbo ife otu esi eki ya oge gboo gboo nke anọ abụ akwa ete akwa na-eji aka akpa ka aka ma nke onu ma nke ntị Obaji a na-eri tata na-egosi ọ na-eme oge even aka na-eme akịta ọnwa asatọ lube ebupute ji ọfụ wee ekene ana ekene ndị ichie maka ji maka ji anụma imago because ji bụ isi nri ndị Igbo ọnya ife nwetalụ ndị ọzọ niile fewe best food ọkwanụ ji a na-ekwu okwu ya ọ bụkwa ife ọzọ especially nke a na-ahụ ahụ ịhụchazie iruti mmadụ na ọgbaka itinyezi ya ọkwa aṅara na ụmụ ife ndị anụ agasizi o wee na-adabasizi na I feel good. I feel finally the younger generation we are catching up with what we need to have done since. You know, mgbe amụla anyị na-agwa maka ji na olu ọba na Igbo. Mana it's very good na tata. Na generation na package go. Onye ha wasi ghọta. Ono has with the going times. Only face kwesi isi wee do. Awe na-eme konyo ihe. Very, very happy to be here. Every culture has a delicacy they are known for. You know, when you go to the Western world, they will tell you about the tea.
the tea culture in UK, in America. They tell you about the spaghetti culture in Italy, you know. And then in Igbo land, the food culture we have here is the culture of yam. And yam, it's not just food for us. Yam is it's more of a testament of the capacity of a man to feed his family. It represents a lot more just than food, because in the olden days, not like the title of the festival today is Obaji. When a man is leaving his house in the morning, he brings out some tubers of yam for his family. If he has 10 wives, he'll bring out like two tubers of yam for each of the 10 wives. Now, the man does not provide the ingredients with which this food is prepared, but he brings out the yam nonetheless. Then the woman then caters for every other ingredient, whether it's the oil, the obaka, the ose, the obey. So it is a symbol of a man's obligation to his family. That's what yam represents. And that is how he promotes our culture. My favorite dish has to be swallow. Okay, swallow. Any day I don't eat swallow, my body is as if I didn't eat anything that day. I will have to have swallow. It has to be onugu soup or ha soup, any of those. Well, Igbo people, they are industrious. Yeah, that's the first thing I love about Igbo people. That's why I love being Igbo. Awesome. It's just something about it that makes you industrious. And Igbo people are very handsome and beautiful, whether the men or the women. You know, there's hardly any ugly Igbo person. There's hardly. Now, and also Igbo people, they are God-fearing. As much as people don't want to admit it, Igbo people are God-fearing. A good way to illustrate is that the way we preserve life in Igbo land. We fear or we abhor the shedding of blood. So we fear God in that respect. Yeah, because every people have their own shortcomings, but the Igbos, especially when it comes to life, they fear God with that. And the fourth thing I like about Igbo people will be the food, of course. I enjoy Igbo meals very much. I enjoy my ofoha, my ofonubo, my ansala soup, you know. However it's cooked, whichever state cooks it, you know, it's always a different flavor from one state to the other. And let's not forget the feast. Traditional Igbo cuisine tantalized taste buds, from mouth-watering abacha to delicious yam dishes. But what really made Obaji Festival special was the smile on people's faces. It was a day of unity, appreciation, and pure joy. Obaji Festival, where history met celebration and culture came alive. Igbo amaka, because I was the natural star I na-agba mbọ onye Igbo ama na we ofu ebe amara ka mmadụ na-enye ewere ihe enye ya. We had to hustle our own, like na-eme ihe ya bara anyị wa uru bakwa ndị agbata obi anyị uru. A na-eme ose ebe na ala Igbo fụ na ofu onye emafe ebe asụ na ofu onye na-azụ ọha nne ya afọ ofu onye zụọ ọha tata echi ọdọ ha akwụkwọ aka soro aka wee zụkwakwa onye nwa mmadụ. Enwekwa many opportunities today. Real estate. There are some untapped places in the Katapo. Like we need some more places like residentials, the better ones, where people can stay and have secure environment. So you need something like them. Modern market, you know, say we go modern open market, which is going to take over from the normal open market time. So you need like around here, Afia, people can come and shop and go, or the easy and the better logistics. Kamara wa akam eji ọka eme mana kịta enwere akamụ dị n'ụdị otu isi eri ji rie beans rie rice nwee nri dị iche iche ka esi wee nwee ka akamụ dị iche iche ụtọ ha dịkwa iche iche ihe eji eme ha dịkwa iche iche asụada n'ala Igbo onwe ihe ọzọ ihe anyị ji aka anyị eme na-egwupụta anyị ọfụma. Ndị Igbo kpọrọ ya being creative. This is an Igbo meal right from time, but being creative about it, I had to invent different flavors and different variants of it. Normally, ihe anyị ma bụ nke mmiri, nke ahụ ya bụ igote n'ahịa ịgbarie ya ozugbo, mana kịta onwezikwu nke dịka ihe ndị oyibo kpọrọ custard, mana akam ka ọ bụ igori ya otu onwe ihe dịka preservation, keep in a cool dry place dịka ndị oyibo si wee kwu ịgbaze ime akam gị n'udo. What we sell is apple that is prepared like eba. When you just, yes, it's dry fufu like eba, yes.
is dry fufu. All you have to do is put it in your bowl. After putting hot water, you put the apple and just very easy to make like garri. This is the apple. It's prepared like a bar, the dry fufu. Then we also have oatmeal, and then plantain. This is pure ripe plantain. It comes out in golden color when you finish making it. Yes. We also have okpa flour, okpa medicine. Yes. We have plantain chips. I think we plantain chips. I think we cocoa puffs. We golden and other cereals. Everything foods, amala foods. They are very much available. What do you like about being Igbo and Igbo woman? Hey, Igbo malabambo. Any Igbo woman, I malabamba, we don't slack. We don't stay idle. Anything. No, just 2K. Nothing. Anything that we can do, we come out, we do it, and give it the best shot. That's what I like about Igbo. All the best, Mama. Well done. Thank you so much. Ogiliope locust bean. Could you show me? Ogiliope for soups, right? Yes, mainly for banga soup, egusi and obono soup. Being an Onigbo is a privilege because other tribes want to be like us. My favorite part is the competition, the dressing competition. The beautiful ladies. Yes, that's my favorite part. Alright, so what do you sell? I sell hypo. I work with Hypo company. Interesting. Tell us a little bit about Okay, Hypo is a disinfectant. Hypo kills 99.9% of germs in our white fabrics, toilets, drainages and floor. It removes hard stain. For example, if there is any stain on your white, when you use Hypo bleach, it removes it. Then it whitens white. For example, one of your white that is old due to wrong usage of it. If you use Hypo, it whitens. Yes, Hypo can whiten people's destinies. Yes. I like everything about being Igbo, the food, the dress, the culture. Igbo is big. Speaking of food, what inspired today's delicacy? Because we are here for Obaji, and it's an Igbo word, which means we are doing cultural, no artificial. Yes, and Abacha is the first Igbo delicacy. Yes, that's our salad. Okay, hello from Anieto TV. What's your name? Afam Lois Uzoma. Lois, can you feel reputa? Anamaru, Olaka, Oleno, and Kuku. Nyo Igbo na buy waist bead, bracelets, and necklaces. Okay, out of all these accessories, can you prefer image? Your best? Kwanchanine, mana nkeji marambo, nkaka, nkaka. So try maybe ilata somebody's son. I should come to you, right? Hello, man. Obros pankene ayo chai o. Okay. Yeah, roti no oya fun maya. Yes. Oya fun maya. We bia. Iye meba tata bo. Iye nuchem obi ye na de emo go obuna. Mana iye kwese ka na eme. Okay. Jibu iye dị mkpa na omenala Igbo. And there you have it, sight and sound from the maiden edition of the Obaji Festival that happened in Awka Anambra State. It was amazing. Several brands, flamboyant cultural displays, and a lot of events. Thank you for joining me on this edition. I am Gloria Ogoke and you're watching Anieto TV. Bye for now. Don't forget to like, share, and subscribe to our channel for more cultural adventures.